Ngechiri Nazare achọrọ m ka ịgụcha ntị gị ọfụma n'ihe anyị chọrọ ịkụziri gị. M chọkwara ikwu na ọ ga-enyere gị aka inwe ike wee chọpụta ghọta ife na-eme n'okirikiri gị. Ka ị na-egekwa ntị, biko share ihe ndị a na-akụzi, like ya, share ka ị wee nyere ndị ọzọ aka na ha ga-amụtakwa ihe, gwakwa ndị ọyị ka ha sonyere m. Oge ọbụla ihe na-eme na ndụ gị, ịbụ nwoke, nwaanyị ọbụla ime ite gị na ya yi obere na-ese, ma ọ gị na ya bido oyiwa ife anaghị agara gị ọfụma. Ị bụrụ nwaanyị, gị na nwoke nke ayị ya ofu ihe, gị na onye ọzọ ayị ya the same thing, o mezie gị si na all men are the same. Jụọ onwe gị ajụjụ ka eke isi ebi ndụ gị. Ọ bụrụ na iso na ndị a na-abụ ijegoro ọgwụ n'iru akwụkwọ ị na-aṅụ ka nwoke wee nye gị ego, ka nwoke laa ka ọ ghara ịrapụ gị, ka nke a mee gị, ka o si edo gị ka ihe enweta nwa ezigbo nwoke. You can only attract the same level of your energy. You can never attract high level. Ọ bụrụ na ị mere upgrade mara ife ị na-eme. Ndị anọ all these low vibration people jezi je na-agwọ ọgwụ ebe a na-achọ onye no higher than them. Ka o si edo ka ọ ghara possible. Ọ ghara possible na the same people are the same level ahụ ị nọ na ya ka ị ga na-emepe attract. Onye ịnọkọta iju onwe gị ajụjụ kedu ihe na-eme na ndụ gị. Ọ mgbe iju onwe gị ahụ gbazie ife na-eme na ndụ gị, iwe nwee ike wee track ife ọma, mee ife ọma bịara gị. Na mgbe ndị ọyị gị niile na ihe unu na-akpawo ke nwaanyị ke nwoke agari enu, nwoke agari enu ka onye unu ego, ụna iburu nwoke, ihe ndị gara ndị ọyị gị na-echewu kedu nwaanyị agari enu, ke nwaanyị ndị mmadụ na-ala agari enu, ka onye a ga-eshi ya nọmbịa, kedu ebe a ga-aṅụ mmanya. Mana isi na ị chọrọ ịlụ ụlọ, ị chọrọ ị na-afụ ndị na-agbanwete isi ka egbe mmadụ ka onye. Mana ihe niile ị na-eche bụ nwaanyị ị ga-ala, onye ị ga-ayị, nwaanyị ndị ọzọ na-ara ka ị jela nke gị, ka ị ga-esi nweta ego ị ga-eji wee ṅụ mmanya weekend. Mana ihe emenwu ndị ahụ ị na-enejere anya na-enwere anya ụfụ si na ndị a na-eme ọfụma, mana ihe anaghị agara gị. Ị ga-eche nwe echiche otu ndị azụ eche echiche, ị ga-plan. Onye ka ya abịafụ ndị big mens, ndị ya na ha na-emekọba ekwa ndị big mens ibe ha, because you can only attract your own level of energy. You can never attract higher than that. Ị na-afụ ndị big men ife a na-eme na-amasị gị, but ị nwere IQ, ị nwere akọ na uche ị ga-eji wee chee echiche otu ndị ahụ si eche echiche, otu ndị ahụ si aplan ife niile wee na-agara ha ọfụma. Ị nwere akọ na uche ị ga-eji emenwu ihe ndị ahụ niile, mana ihe a na-eme na-adụ gị mma. Ị na-afụ onye a na-aga n'ihu, mana ị chọrọ ka ị gawa n'ihu ka onye a, mana ihe gbasị gị ma ihe onye ahụ na-eme ihe emenwu. O nwere mgbe m nwere ndị ọyị niile nwere mgbe ahụ ife a na-akpa bụ ka ị ka ga-esi were nwaanyị, ka ị ka ga-esi wee mee nka, ka ị ka ga-esi wee nwe nka. O nwere onye na-akpa alụ ka a ga-esi wee chee echiche ọdịnihu na ife a na-echewu onwe nwaanyị esendara opichọ jụọ ya ime onye dị otu onwegbe onye rara ya anụ na ọ chọkwara ịla ka ebe a ga-ejegwu mmanya. Mana since m bịa ghọta ihe a, since m bịa lapụ ndị a niile, mfụ ndụ m gbanwee. Onye mere na nwaanyị ọbụla ime itiri iche na ya na onye nke ya dị iche, ya mana ọ dị same thing kwa, because na ọ dị same level of energy ị na-emit ka ị ga na-emit kwa until ime onwe gị upgrade. Na ka ya bụ ndị anụ nwecha all this low vibration energy, mgbe afọ gị na-aga n'iru, ife a na-agba mbọ ka a get to their own level, ka ị ghara ịgazi n'iru. Onye bụ ife onye ọbụla gị na-emekọ ifo, onye ada eche ezigbo echiche, ada aka ezigbo akụkọ ka ọ ga-esi wee bụ uru. Nna rapụ onye ahụ, tụọ ya gap, maka na nwere uru. Ebe onye mewu nya nwere drag to his own or her own energy, ka ị sorotala afọ na-afụsasị ozi a
ka ndị ọzọ mụtakwa ihe, nyere onwe ha aka, chee echiche banyere onwe ha. Mgbe ọbụla ndị ọbụla gị na-eme itu bụrụ ofu ihe, chee echiche ma na ọ dị same energy nwere ka ị na-eme n'otu ndị ahụ si eme ka ị si eme. Lapụ ha, ị nwee ike ma upgrade, ibido mebe attract good things, chere echiche. Maka ndị ifo na-eche enwere echiche ka a ga-esi wee bụ uru, ọkwa otu aka ndụ ha ga-esi wee dị, and onye ọbụla ifo ha na-aso otu aka a ga-esi, onye ọbụla ifo ya na-aso ife a na-achọkwa ka drag onye to their own level of thinking. They can never think big. They can never plan big. The only thinking how to think, who to fall. Ka a ga-esi wee la nwaanyị a mee nke a mee nke a, nwere ihe ọzọ. And the key na-eso ha with same thing. So mgbe ifuru iri ndị ahụ fụ na ndị gị na-anaghị na ife a na-akpọ ife a ga-ego ma ọgwụ a ga-agwọ ka e wee kpata ego, ma ọ bụ ife a ga-ego n'aka ka e wee na-arọta favor ma ọ blessing, ma ọ bụ ọgwụ a ga-ego ka e wee ka nwoke ihe a ga-ete n'ikpu ọ na nwoke nwaanyị ya ha elu ka nwoke a nye ha ego, ma ọ ife a ga-eme ka a wee na-adọta nwaanyị, ka a wee na-arasị nwaanyị ike. Nna atụọ ndị ahụ ga-apụ ka ọ bụ na ị chọrọ ka inwe aga n'ihu. Mgbe ị lapụrụ ndị ahụ, ịfụ ndụ ga-agbanwee, ife arụba gị mma. Ị na-afụ ndị mmadụ si na onye ahụ nwekwara ọkụ na onye ahụ nwetara ezigbo nwaanyị, ife dị na-abụrụ ọkụ nọọ dịwu onye ahụ sie, onye ahụ mere attract his own level, her own level. Ngwa na onwe gị your own level ka ị na-eme attract. Onye ga-efu onye furu omume edo aga, ọ bụrụ na omume ya ada nna tụpụ ya n'akụkụ. Ịghọtago? Echewezina ka ime, because onye ọbụla ọ dị so low vibration energy, ọ na-akpa ya afekata ahụ ịgbanwe onye ahụ. Ọ bụrụ na ị nweta bụ onwe gị, nna arapụ onye ahụ, gbagbo mbọ ka ị nweta onwe gị, bụ ụzọ nweta onwe gị tupu ịchọwa onye ihe asọpụta. Ọ bụ ihe m mụtara, ọ nọọ ife Chukwu kụzikwara m wee sị m ka m kụziere unu, na-echi ya kwụ wee nyere ndị ọzọ aka. Ọkwa ndị ọyị ka a na-esonyere m, ife ọbụla m na-akụzi gị tinye n'ọrụ na ị ga-amụta ife na ọ ga-enyere gị aka n'ọdịnihu. Ife m na-ekwu mbọ m na-agba maka ọdịnihu.